Chineke mo biko Gbadata nyere anyị aka ọtụmọkpọ ndị nsọ ya nụrụ eyi egwu na-eme ọkpara Chineke le biko Gbadata nyere anyị aka oke osisi na-eche obodo ndị kere n'ala n'iyi ezi Chineke mo biko Gbadata nyere anyị aka ọtụmọkpọ ndị nsọ ya nụrụ eyi egwu na-eme ọkpara Chineke le biko Gbadata nyere anyị aka oke osisi na-eche obodo ndị kere n'ala n'iyi n'onwe ya rino onye gburu mmanụ okwu ya ọ gaghị anọkwa ọdọ osisi na-eche ndụ biko Gbadata nyere m aka nna bi n'igwe bịanụọ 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 nna bi n'igwe biko bịanụọ nyere anyị aka ụwa ikere eke ndị ụwa atọ nụọrọ ya ka sọmpe ihe m na-anwụ n'ụwa ma ịma na ọ na-ejuzi n'ịmanya Ifeanyi Ibeabuchi ọkwa egwu bụ na ihe m ga-eriwo egwu bụ akara aka m ihe tinyere m onye na na ya echetara m one day woman bịara bukuo m egwu kpọtanụ m Ifeanyi ya kpọ m ka m tiere ya egwu ị mara na onye bụ very big man ọgaranya rijuru afọ o rijuru afọ nọ na be ya o ruola ya kwụnye Ifeanyi adịbasị mbunye ngwa egwu m gawanụ n'obodo ya iti egwu mgbe rutere n'obodo ya ọ kpọrọ m ga one place dowe m na họtelụ si n'ọwa ebe m ga na-ezute ike werekwa ụmụ egwu m niile tinye ha na họtelụ unu si m kọwa ezi Chineke mo biko Gbadata nyere anyị aka ọtụmọkpọ ndị nsọ ya nụrụ eyi egwu na-eme ọkpara Chineke le biko Gbadata nyere anyị aka oke osisi na-eche obodo ikere n'ala n'iyi ebidola m egwu Ifeanyi ebidola etiwe egwu ya felie na-efelie n'iwo mehutu na-ehutu nsheki ukwu m mesheki arụ m ịmanị kwupụta okpogo ya gbawara Ifeanyi ego ọ gbagidere m ego ruo mgbe m kwụsịrị n'egwu ihe ọbụla m chọrọ ọ na-enye n'emume a na-erinu mgbe kụchara egwu ọ sị m gawa na họtelụ m na ya ga-abịa di ya bịa setụlụ ji anụ m si ya tanksa ịbụ ezigbo mmadụ ụfọdụ ụmụ egwu m ha sị m ha laikere this man na ọ bụrụ na egwu na-adị like this a ga na-akụ ya everyday ọkpara Chineke mee ndị kerela ala n'iyi mgbe m ruru na họtelụ m Ifeanyi asachala arụ ka mmiri na-ete ọgụ m dị n'ala hiri ụra ihe m nụrụ na họtelụ m mụpụrịrị m na be m wee mepe ụzọ mee ọ bụrụ dị ọgaranya ka ọ na-abata ọkpọ m ife nwa mma ịdị too much ahụ gị dị too much ụkwụ gị dị too much aka gị dị too much ihe na-akụ n'aka na ụkwụ gị a arụghị niile bụ so egwu m si ya thank you very much nọrọ ọdụ to shift over my side nsi ka m nọrọ this side ọ bịakwa that side leyi ọ gịnịkwanụ egbughị oge bido chigide n'ụmụaka chọnwa ka oke isie m Ifeanyi were ọfọ gbalite jụwa ya nna ya ikwu kedu ihe chọrọ ya mmepe dọm ripụ ezi
asị na m gbara nkịtị dị mma na ị gara n'ime ọmịmị le ọsị m wụdata ukwu m ka ọ mịa n'ime ọmịmị n'ike gbadatanụ ndị kere lala niile ọkpara Chineke lee ndị kere lala n'iyi o chai nwoke ibe m asị m yipụ efe m ka ọ mịa m ọmịmị Chineke ekwela ihe ọjọọ ụmụ nwaanyị niile juru eju ya wụrụ arụ nwoke ibe gị ka gị arụ ọsọ ka m ji gbadata n'ụlọ elu chiri efe m n'aka o gbawa ndị egwu m niile n'ụlọ bịakwanụ lelenu nwoke a ọ chọrọ ime ime ọmịmị n'ikele ya bukọtanụ ka anyị lawa o ya rie ma balansị m o yanụo Chukwu lekwana ihe na-emenụ ọkpara Chineke lee ihe kere n'ala n'iyi o ọtụtụ ndị mụ na ha seti egwu ha ndị kpọrọ ha ndị egwu gị ka m na-agwa asị m gị leme onwe gị anya agba mbọ ọtụ n'ogwe agba mbọ ọtụ n'ogwe ilemala onwe gị anya ọ maka unu ka eji ebe anyị ebubo kpachara onwe gị anya o ọ bụrụ na iso na homosexual ọ bụ ihe ejiri mebie Sodom na Gomora wepụ aka onwe n'ofe mgbe ọ na-abụghị aka mmadụ lee ọkpara Chineke lee ndị kere n'ala n'iyi o ihe m gwara gị wụ eziokwu ụfọdụ ndị egwu a unu si mkpọ ha ọkpara Chineke mee ndị kere n'ala n'iyi onye ezi omume ndị kere n'ala n'iyi onye na-eme mma ndị kere onye na-aza ekpere ndị kere n'ala n'iyi mkpụrụ obi m dị ike anụ arụ adịghị ike mkpụrụ obi m dị ike anụ arụ adịghị ike ụfọdụ ụmụ nwaanyị taa ihe nwoke adịghị ha mma kedu ụdị arụrụ ala dị ya achọghị iji anyanwụ nwoke ọ bụ nwaanyị ibe ha ka ha nọ ya na-akparịgharị echetara m one lady onye a bụ nwunye pastọ Leyi nke mere nụ na Aba ka o mere live n'okezie streeti ka o mere o nwere nwoke elu mgbe ọ chọrọ ịgba akwụkwọ mgbe ọ chọrọ ime wedin asị ya gaa n'ụlọ pastọ ka o yie for the next day otizi ebe ahụ mee wedin mgbe o ruru n'ụlọ nwunye pastọ akpọbata ya na bedrum ya igele file fri wee gbara n'ọtọ iri akwa wee gbochie onwe ya erule n'ime abalị Leyi nwaanyị ehuwe ya aka igele agbalite nne m ukwu kedu ihe ị chọrọ ime igele ejiri ọsọ nụ gbapụta na streeti Leyi tiwe ndị mmadụ na-anwụ n'anụ ọkwụ na-anwụ n'anụ nwunye nna ikwu chọrọ iri ime oriri ị chọrọ iri nwanyị ibe gị oriri ọkpara Chineke lee biko Gbadata nyere anyị aka ọdụm ọkpọ ndị sọ n'igwe ihe egwu na-eme eze ndị eze lee biko Gbadata nyere anyị aka ọkpara Chineke m ndị kere n'ala n'iyi o gị nwa nwaanyị ka m na-ekwu mkpuo ya gị na-eme ọ bụ eziokwu onye nwe m onye pụrụ m ihe niile Naijiria dịrị n'aka Naijiria bụ obodo ịgọziri na ihe oriri mmanụ na ihe oriri dị iche iche o nweghị ihe kụrụ anyị n'obodo Naijiria anyị ma ole anyị dị n'obodo a mana ihe anyị na-enweta karịrị ya mana ofu onye ọchịchị na-eburu ya buba na akpa ya ọ bụghị gị dowe ya n'obodo anyị bụ Naijiria buru ya bupụ obodo oyibo ndị kere n'ala n'iyi wee hapụ anyị wee na-ata ahụhụ ọ bụrụ na eke ego mmanụ Naijiria na-enweta n'otu onye ọbụla nọ na Naijiria ga-eketa 2 million every day n'obi so
Chineke mo biko Gbadata nyere anyị aka ọtụmọkpọ ndị sọ ya n'uwe ihe egwu na-eme ọkpara Chineke le biko Gbadata nyere anyị aka oke osisi na-eche obodo ndị kere n'ala n'iyi ezi Chineke mo dadị dị n'igwe lele dadị lelele dadị lelele ndị kere n'ala n'iyi